ji lotu nkeji gafee elekere atọ nke ehihie onye ọma m ji eme ọnụ obi ụtọ ka m ji na-anabata gị n'oge agbakọ nke taa na Masters 105.9 FM ọnụ akụ ụtụrụ taa bụ abalị abụọ n'ọnwa atọ n'afọ 2026 ma bụkwara ahịa orie. Gerezi isiokwu ndị anyị jiri mere akụkọ. A dụọla ndị ala anya ọdụ bụ ndị bi na mba ofesi ka ha hie asaa n'anya dịka o siri metụta nchekwa. Paul Ikonna akatọọla nzaghachi otu izaghachiri onye nta akụkọ na-abịa. Na mba ndị ọzọ otu European Union ehinyerela mba US na Israel aja n'okwu megide Iran. Onye ga-ewetara gị akụkọ ndị a nakwa ndị ọzọ bụ Daberechi Agwụ. Gerezie akụkọ anyị n'uju. Otu onye apata ukwu otu ndọrọndọrọ ọchịchị APC ma bụkwara onye zọrọ ọkwa aka na-achị steeti Abịa na mgbe gara aga, Prince Paul Ikonna, ebola aka na-achị steeti Abịa Dr. Alex Oti ebubo ịkpa agwa na-egosi ọchịchị aka ike n'ihi otu o siri zaghachi otu onye nta akụkọ ajụjụ ọ jụrụ ya na ihe omume omenọnwa bụ nke ya na ndị nta akụkọ na-anọ adarịta ntị. O kwesịrị ka echeta na Chika Nwabueze bụ onye nta akụkọ gwara Oti ka o wepụta ihe ngosi na-egosi na ọchịchị ya emeela ka ndụ dịtụkwuoro ndị Abịa mfe, bụkwanụ ajụjụ na-adabachaghị adaba nyere aka na-akwụ ụgbọ steeti a. Ikonna gara n'ihu katọ Oti n'ihi na ọ kọwara ajụjụ onye nta akụkọ a dịka nke na-enweghị isi, kọwaa na ọ gbagwojuru anya na kama ọ ga-aza ajụjụ a jụrụ ya na ọ gara n'ihu ịkatọ Nwabueze. Ebe a ka ọ ga-akọrọ n'oge agbakọ nke taa, mana tupu anyị ala gerekwa ntị n'isiokwu ndị a mere anyị akụkọ. Anyị wetara gị akụkọ kwuru na a dụọla ndị ala anyị bi na mba ofesi ọdụ ka ha hie asaa n'anya dịka o siri metụta nchekwa. Paul Ikonna akatọọla nzaghachi otu zaghachiri onye nta akụkọ na-abịa. Na mba ndị ọzọ anyị wetakwara gị akụkọ kwuru n'otu European Union ehinyerela mba US na Israel aja n'okwu megide Iran. Echefukwala isonyere anyị n'ozi ọkụ